nwanne ndụ be anyị a na-anụ ntị ụmụ be anyị na-anụ ntị ngwa gee ntị. Asị na m ga-akọrọ na akọ ihe mere na Potchefstroom. E nwere onye Igbo be anyị ya na nwaanyị bi ọyị ya nwaanyị. Dịka anyị na-ahọzụta ego asị nọ na streeti, dịka ka ọ na-enye ya ka ọ na-esevụrụ ya, dịka ya na-esevụ the money. Mgbe the guy hụrụ na ego ọ na-esevụrụ the guy agbalitego, ya bido misbehave, bido kpọbata nwoke ọzọ n'ụlọ ebe ya na the guy bi. The guy eme ka o shiwe ọnwụ, ya gwa ya sị ya awa. And enyi nwoke ọ na-akpọkọta ebe ahụ wee onye amị obodo ya na nke nwaanyị bi. Ha na-agwa the guy ya batazila ya na ha chọzi ya there. The guy a na-eshi ọnwụ jijie n'abalị, the lady akpọbata that guy ya na edinara na bed, the guy edinara n'ala. Life story ka m na-akọrọ gị, o mere eme na Potchefstroom. Agwara m na m ga-akọrọ na akọ ihe mere na Potchefstroom. Jijie n'abalị, the guy abata, nke nwoke ọzọ abata, the guy edinara n'ala, nwoke ala kwuru na bed with nwaanyị. Ihe niile a na-eme, nwoke be ya sị ka ọ hapụgodo ego sevụtara chọwa ndụ ya. O kwesịrị ịma na mgbe ihe a na-eme na ndụ ya abago at risk. Ọ na-asị dị ka ọ na-achọrọ ka ọ pụọ ya nye ya ego ya, nke nwaanyị na nke nwoke wee mee plan wee gbuo the boy n'abalị. One day ọ dị ka the guy ṅụchara mmanya bata wee challenge wee na ha egbuo ya eri njem ọnụ ha hapụ ya n'ụlọ ebe ahụ gawa ọrụ. Nke nwaanyị bụzi onye nọzi n'ụlọ ọrụ kpọwa ndị be anyị na ọ hụrụ mgbe ọ na-apụ njem ọnụ na kọndishọn dị guy adị mana ha adịghị ya, na ndị be anyị ga-amara ihe na-eme nwanne ha. Mgbe ndị be anyị ruru dị ọnwụ na nwoke be anyị ejewara gị ọnwụgwọ egbugo ya. Akpọkwara polisi, onweghị polisi metụrụ iwe onye mbịarambịara, onweghị polisi ya eme nke ya agago. A na-agwa ndị mmadụ, nna m na-asị mmadụ mara ihe, a very simple thing. Nwanne ego ole gị dowere n'aka onye a ị ga-eji ata ndụ gị. A na-ekwu, a na-agwa ndị be anyị na-efufe isi. Nwa m nwaanyị ọ gwụla ihe gara anụ, mara anụ ihe, were na ihe mere onye ọzọ mara ihe. Ụta echikwa ị ga-anụkwa akụkọ ọzọ, different story nke mekwara onye ọzọ. A na-asị ndị mmadụ pụtawanụ na nke na-eme people ka na-aba na-eme nwa m nwaanyị. People na this modern world na ka mmadụ ka na-ewere ego na-enye nwaanyị obodo ka o dowere ya, onye ṅụjiri mmiri ara afọ. Nwanne ọ dị mwute na ndị Igbo be anyị, some of us na-echefu ebe anyị si pụta. Abịa ebe a na-emegheri, abịa ebe a ha echefuo ebe ha si pụta, bịa ebe a na-emegheri. Ndị ọkọ gị ma idekọta anya ịfụ nwoke be anyị ọbịa ọ ga-akpọrọ nwaanyị chi ụmụ ise, chefuo ihe edere gị bịa mee. Ụmụnne m, ọ dị ihe mwute. Ihe niile m na-ekwu ebe ahụ ka e were na-amụta ihe ka a mara ma ọ ya ebelata, ka ndị be anyị kwụsịlata ịnwụ. Ndị enwere onye na-eme nke ọma ya gaziere, ọ na-eme nke ọjọọ nwanne kawa ahụ kepụta na ya na ọ ka dị el ka ihe nwike dịrị gị na mma. Ndị enwere